Ndewo nwanne m, ana m anabata gị n'afọ ọhụrụ, na-asị na nke ị ga-eru n'afọ a agaghị akọ gị, na ị ga-enwe karịa ka ị tụrụ anya n'afọ a. Ana m asị na ọ na-eme n'iru na ị ga-anọ n'azụ, na-eme n'azụ na ị ga-anọ n'iru, na-eme n'iru gị, na-eme n'azụ na ị ga-anọ n'etiti. Nke ị ga-eri dịrị n'elu osisi ya biko dara gị, ọ dịrị na mmiri ya siere gị elu, ọ dịrịkwanụ n'ala ya biko puoro gị ome. Ana m asị gị nwanne, na 2026 ana m asị ka ọ gaziere gị na ezinụlọ gị. Ọ dị mma, n'afọ 2026 na March, we are launching our first ever basic Igbo cohorts for your learning pleasure. Join our March cohorts this year. Let's teach you Igbo. If you have been longing to learn Igbo, you've been longing to enroll your kids to speak Igbo, please, this is your time to do so. We have come correct. Join our March cohorts for basic Igbo class. The class is for adults, then we have elementary Igbo for kids. You find all the information you need on our website www.igbo360.com or on the flyer, or you contact us via email igbo360educationalservices@gmail.com. Alright, you may ask, why must I learn Igbo? Why should I be learning Igbo? Why does it matter to learn Igbo? Now, look at the following reasons. You find that it is very, very necessary, very important to learn Igbo. Cody.